ndebe anyị bịakwanụ ka unu nụrụ ka ndị ntọrị mmadụ si wee tọrọ Igwe Francis eze ma gbukwa anya bụ igwe. Unu n'anya n'ife onyonyo unu ya afụ n'ozu nya bụ igwe ka esi n'ime ọfịa wee na-ebupụta. O wee bụrụ na okoko mmadụ unu na-afụ foto ya ebe a na ọnyanwa bụ onye isi ndị ntọrị mmadụ na aka ya adụ n'ife tọji igwe anụnwa. Unu ya abịa ka unu nụrụ ka o si wee mee ma nụkwanụ ụdịka woto ndị kọmuniti anụnwa na-enye ndị aka fadụ n'ife tọji igwe anụnwa maka na befa a na-agbacha ụlọfa niile ọkụ. O wee bụ na-eme ka ndị mmadụ mata na ife anụnwa na-eme na ndufu nke dị n'ala ike ikpolokwu gọọmenti Ebonyi Steeti enyekwa na afanya bụ igwe wee dịka Igwe Francis eze na ọnyanwa bụ igwe ndị kọmuniti anụnwa. O wee bụ na-eme ka ndị mmadụ mata na olulu on Sunday bụ 1st of March 2026 bụkwanụ on Sunday. Igwe anụnwa na nwunye ya wee na-eje ụka na fa na-eje Assemblies of God na fanụ na moto wee na-aga. Ndị ntọrị mmadụ wee gbachie efe ihu wee kpụpụta igwe n'ime moto wee kechie ya ihu, kechie ya aka, kechie ya ọnụ, kechie ya ọkpa wee burie wee tinye na moto fa wee buruzie igwe wee baba n'ime ọfịa n'ime uncompleted building dị n'ime ọfịa ebe ahụ. Wee na-akọwa na mgbe fa lụrụ na ya bụ ime ọfịa n'otu ahụ fa si wee kechie igwe anụnwa ka fa si wee hapịa na fa atọpụghọdị anya bụ ụdọ fa kerie ka nwoke mmadụ kurukwazide ume. And a na-akọwa na igwe anụnwa dịkwa 80 something years na ndị ntọrị mmadụ jebezi mkpafa ike ka fa jezie gboo fonu ka ndị bie ezinụlọ bụ igwe wetakwa n'ego. Wee na-akọwa na nwa igwe anụnwa bụkwanụ former deputy governor nke ndị Ebonyi State Barrister Chaii Igwe. Ọnya ka a na-akọwa na oruzi na 2nd of March 2026 bụkwa na Monde. Ndị ntọrị mmadụ a wee chiyatazie na nya bụ ebe fa debere igwe anụnwa. O wee bụ na nya bụ igwe na ọ bụrụgokwa na onye nwụrụ anwụ. Ifefa meziri bụ fa wee kpọba nọmba ụmụ igwe wee na-agwafa na ọfa bụ ndetọ jee papafa na ka o si wee gbatakwuru kịta anụnwa na ahụ adịghọkwana nya bụ igwe na fa nyefe ego ka fa jee gote ọgwụ fa ya enyekwa n'igwe ka e wee kwubezie ego one fa ya akwụkwanụfa ka fa wee hapụzie igwe. Wee na-akọwa na ndị ezinụlọ bụ igwe gwakwanụrụ ndị ntọrị mmadụ na fa weta akaụntụ nọmba ka e wee kwunyelụ fa ego. Ndị ntọrị mmadụ wee weta akaụntụ nọmba ndebe igwe wee kwunyelụ fa 500,000 naira ka fa wee jee gote ọgwụ wee nye papafa. Wee na-akọwa na ụmụ igwe ejezi na bankị wee gwa ndị bankị ife na-eme nọ ndị ntọrị mmadụ nwekwana nyaba akaụntụ nọmba na fa atọje papafa na fa adreesị ya dị akaụntụ nọmba ka a marụ na ya enweta adreesị onye nwe nyaba akaụntụ nọmba. Ndị bankị wee sendịala onye nwe nyaba akaụntụ nọmba meseji wee sị ya na ya bịa na bankị na-enwekwa na akwụkwọ onye idiri saịnụkwanụ na bankị. Wee na-akọwa na ya bụ onye ochi nwekwana nyaba akaụntụ nọmba wee bịazie na bankị ka ọ malụkwa na akwụkwọ ya saịnụ na ife ndị bankị na-akpọrọ ya n'ọkwa ntu anụnwa ka aka na-abụti wee ego ya otu aka. Wee kpoje ya na nke ndị uwe ojii wee kụpụ ya ife na-ekweri ya egwu atị na ife akụrụ ya separatela mmadụ abido sheka n'ebe a ka ya bụ onye nọzi wee saba asịsa wee na-agwazi ndị uwe ojii ka fa tie alụ onye bụ onye isi fa. Ebe ahụ ka ọ nọ wee gbozie afọ onye onu na-afụ foto ya n'ife onyonyo a enyere afịa wee dịka Simba ati Ogbuatụ na ya bụ onye bụ sekretarị nke ndị APC na ya bụ Ebonyi Steeti na ọnyanwa bụkwa na onye isi ndị ntọrị mmadụ na ọnyanwa bụ ife gwalụ ụmụ igwe na fa weta 500,000 naira ka e wee jee gote ọgwụ wee nye papafa. Ndị uwe ojii wee na-akọwa na mgbe fa na-ajụzi ekperima onye isi ndị ochie anụnwa ajụjụ ka ọ na-agwafa na akaụntụ nọmba ahụ o wetara abụghọ nke ya nọọ nke nwa na-ejeri ya ozi ndị na-eje atụtalụfa ndị mmadụ nọọ nke ofu onye n'ime fa ka o weje akaụntụ nọmba ya wee nye ndị bụ igwe ka e wee kwunye 500,000 naira. N'ọkwa ntu anụnwa ka ndị yutu Ebonyi Steeti anụnwa si wee were iwe ndị niile agbara afafa na aka fadụ n'ife so wee jee tọrọ igwe fa na-ejebefa n'otu n'otu wee na-amụnye ọkụ na-akụrisi ebe niile na ka ọ dị kịta na ya bụ kọmuniti na Ebonyi Steeti nọ na-agba garaghara. Na ya bụ ife abụlọkwa obere ife. O nwere onye Ebonyi Steeti kwuru okwu ma hapụnụ ka unu gekwa n'ife o kwuru maka ndị ọzọ fa na-asụ ya n'asụsụ ndị Ebonyi Steeti fa mana nke onye akọwara ebe a unu ya anụ ya ọ kọwara ya n'asụsụ Igbo ka Okeke na Okafọ ya aghọtakwana ife ọ na-ekwu. Ya bụ ife dịkwa egwu na ka o sikwa gbatakwuru kịta na igwe anwụkwana. Kedu ka onye isi dị mma ya esi wee tọrọ onye dị 80 something years kechie ya aka kpuchie ya ihu kechie ya ọkpa? Unu na-achọ ịgwa na ọ bụrụ na ọ papa fanwa ka fa je tọrọ maọbụ na ọ papa fanwa na papa fa na fa ya ekechi nwa ya aka kechie ya ọkpa hapịa chie wee fo isi ọdụ ndị mma ka ọ na isi adịghọfa mma. Ndị enwezikwa obi mmadụ ọ bụrụ na ejideghọ ndị akịta
ụna ya mana ndị so wee nọrọ na APC sekretarị kwa a na-akwụ ụgwọ ọnwa ị ka na-eme ntọrị mmadụ. O nwere nwatakịrị nwa okorobịa a na-akpọ Chisom mgbe ọ pụtara na-agwa ndị mmadụ na Ebonyi steeti na-agba gharaghara na ndị nọ na ndọrọndọrọ ọchịchị n'ọfa nwere ndị ntọrị mmadụ na-atọkọrọ ndị mmadụ na-asị na ya bụ Chisom na-asị asị na-ekwe na evidensị ya ọkwa na Ebonyi Son na mgbe ya bụ nwatakịrị na-ekwu okwu na TikTok na-ekwu na Facebook ndị mmadụ sị na ọ maghị ife ọ na-ekwu na ọ na-aṅụ mkpụrụ mmiri na ọ na-ebogide nke a na-akpọ Chinedu Ọga na ebubo na Chinedu Ọga mgbe ezigbo mmadụ nekwanụfa o setikwana ọkwọ ndị nọ na ndọrọndọrọ ọchịchị gọọmenti ọkwọfa na-atọkọsị ndị mmadụ na Ebonyi steeti. Ya bụ nwatakịrị pụtara na-akpọ ndị gọọmenti ka agbata ndị Ebonyi steeti ọsọ enyemaka na ekene na-efezi nku aka na-esokwu wee tọrọ grandmother ya na-akọsịcha ya ego ji. Ọkwa onye nke a na-akpọ Chinedu Ọga ọkwa owuji ndị uwe ojii kpụrụ ya ọkwa ya bụ nwatakịrị ka nọ n'ime ụlọ nga kịta mgbe ọ pụtara na-ekwu ya bụ ife onye ọbụla na-asị andị a na-akọwa na igwe nọkwa n'obodo fa na egwu na-atụfa na fa ahụ ekwunwu okwu na ikwuo egbuo na ndị egbugoro egbu na Ebonyi steeti na fa akarịla akarị. Chineke mekwalụfa ebe. The former deputy governor of Ebonyi State ka kidnapped from Pia last Sunday. So the man and Norona kidnappers nwụọ. So after all series of arrests and arrest, investigation and arrest, one of the APC chieftain Ofonye APC in Ebonyi State, Akiadenia, and this man bukwa papa, bukwa an in-law to the current local government chairman of that Ikwo local government. So emego the 7 of them had the kidnapping arrest, but now they are currently burning down one of the houses of one of them Akia. The kidnapping. This is this compound now, but onye so na the kidnapping that na move like this. The man and will go on as a mortuary.